Igbo ndị ọma njem ọ na-ekene mụ na n'ebe onye nọ udo dịrị ya. Biko na na-ewu n'iwe na kemgbe o nwere ebe anyị ji anyị n'ọhịa, mana anyị anachatago, so anyị sị ka anyị butekwala unu news nke anụ n'ụbọchị nkịta. Na o nwere vidiyo amụ ndị necha ọrụ mbụkwanụ ịchịkọta Igbo ọnụ, emepe Igbo anya, isi Igbo gbara ihe ọjọọ ọsọ, si ụzọ a ọ dịrị gị mma, mee nke a ọ dị mma, mana imekwana nke a, ime nke a ọnwụ, ime nke a ma ngakwa n'ihu. A wee na-agbasapụ ozi n'ụbọchị nketa, wee na-enene vidiyo nwanne anyị nwoke a, maka na o nwere mgbe gara aga na n'Igbo a ịbọ ọgwụ wuru ewu. Everywhere na-abọ ọgwụ, a na-asị na-ajụzi ọgwụ ebe niile ka ị na-ele ọgwụ si n'ezinụlọ niile. Ọ bụrụ na ebe niile ka ị na-ele ọgwụ, maka na a sị emekata ihe n'ihe ọbụla nwere expiring date. Kịta na vidiyo ka ị na-efu ebe nwanne anyị nwoke anụnwa bịa kọwaa ka esi eje esendele mmadụ ọgwụ na family house ha, maka na ha mma mgbe gara aga bụ ha jeje egwu ha enye, mana ndị mmadụ bịa na-ejidezi ha, ịmaga na-ejidezi ha ka ha na-ebịa ịmaga mmadụ chọọ ịbịa na be gị. O nwekwa nke post vidiyo mgbe gara aga si na ọ jọọ ije nye ọgwụ na be mmadụ, ka emechaa abịa kpọzi ya ka ọ bịa na ọbịa bụ family deliverance or family liberation, mama ha na-akpụ ya akpọ. Ejide ebe ojije gwu ọgwụ ihe dịka obele ite na ihe dịka akpati ụzọ akavụ ojije enyi na be mmadụ, eri ejide ya. Mana kịta o nwezi ha upgrade go the system, maka asị ka chi na-efo ka ụwa na-asa anya, maka akwụkwala ekwera hell has enlarged itself. So now kịta ihe ha na-emezi bụ ha nọ na be ha emeditin, mesịa ya, emechaa ya, kpote aja na nyawa ọgwụ ebe a, nyawa ọgwụ eme apịa na be unu. So onye abatazia be unu kọna ọbụla ọ chọrọ ka data ọgwụ bata na ya, o jee ebe ahụ ọka ya raụndụ ọsọ n'ugwube ebe a, na ebe a ka nyawa ọgwụ dị. O gbuchazi apụta na amahụ na ozugbo ka data raụndụ ahụ ka ọgwụ ahụ mere apịa n'ime ebe ahụ, o jisi unu gwubezie n'unu ugbu a unu ya afanyawo. Biko asị m kwunu na vidiyo unu ụfụ, maka ofu ihe anụnwa iri na ụfọdụ ndị ego ili na foto ezinụlọ ezo ekewa ezinụlọ niile, mana ndị ebula ebubo aka ha dị ọcha. Biko Igbo were nụ nwayọọ na vidiyo, ịnenecha ya, eshie ya, gosikwa ya ndị be unu, gosi ya agbata obi gị. O nwekwana onye ụdị ha mego isendela vidiyo, nwekwana onye a na-ebi ebubo maka na aka ya dị ọcha, sendela vidiyo, maka vidiyo ahụ bụ eye opener to the entire world and to the Igbo tribe particularly. Biko na vidiyo ka unu fụ. Ndị ji maka ebe taya maka ndị pastọ ndị nsọ na na-abụ ọgwụ na abajebe mmadụ abụọ ọtara ụlọ ọgwụ. Ịma na eji mmalị mbọ ọgwụ bụ ijebe mmadụ mbọ ọgwụ ọbụla iyi abụọ abụọ tel na-ede ma nna ofe ekede ahụ bụrụ ezigbote ọgwụ. Ihe na-abụ ọgwụ na-eti mmadụ iwe, ọgwụ na-enwude mmadụ, ọgwụ na-etigbu mmadụ bụ ezigbote ọgwụ bụ ọgwụ. Ije mbọ ọgwụ ihe eji na-abụ ọta ite Igbo mpechenye ihe ebe aga abụ ụtalido nwa abụ ọta dị men ọgwụ ahụ na-ezuru kwụ mbọpụta ọbụla ezigbote mmụọ abịa gboo ka eji na-abụ ebe ahụ. Ma kịta bụ abịa mbọlụ ụlọ ọgwụ ọbịa zụma na-abụ ọgwụ ka ngụ na ihe aba na-eme ma ọgwụ ka ọ bụ. O nwere onye kpọrọ m omewe wike na-asị m ngwa m akwadole nye ọbụ maka ọgwụ ka eji eme ịghọtala ha na ọ na mmadụ na-alịa 3.5 million naira wee jee gụọ ọlịa ọgwụ. So ngwa na-asị ka kịta mmadụ ya abụrụ gị ọgwụ ahụ bụ na ụlọ ọrụ gị mgbu nsị ka ọ jee wụọrụ gị n'ụlọ gị ka ọgwụ mkpọ ọsọ anaghị abụ bịara bọtara gị ọbụna ọsịasị iwe ekwe ọmụ nwa bụ ọgwụ ahụ dị ibe unu bụrụ ka o ji dịka mbew mmegwu tie na ana. So ka anyị bido nwa bụ ọrụ na n'olu ọ nọ n'ime aka m nwere n'okwu mmalị m na onye na-ekwu nwere iwe ọ na-eme a na-emere nkịtị eme. Anyị ebido ka m gwụ ebe a na-eme na ọwa eke na-egwu unu ndị pastọ ọ ebe aja na ego ya pụta lụọ ya alụọ 20 story building lụọ 50 story building gbalị moto gbalị kpọta ya sị na ya na-abụ ọgwụ a na-achọ ya n'azụ na-eme pawa ntụ ọgwụ kaba na-elu mma gbụnụ ka a ji eme ọgwụ ahụ na ọgwụ ka na-ese ndị nnu ka eji ese ndị na-etekwu ya na akpa nnu, ndị pastọ na-etekwu ya na akpa nnu, mana mmemme na-ekwu bụ ka isi emedite ibe bụ ọgwụ m uche aka m kwa ọgwụ. So ebe ọbụla m nwere ike ebe ọbụla m mekwa mmeti ọgwụ ebe ọbụla nsọ ntinye ka ọgwụ apụta mmemme dịsi ọgwụ apụta that place bụ ọgwụ nwa ebe ọbụla nchọrọ ka ọ pụta na ebe a niile mmemme ọgwụ apụta ebe a, mana na mmebuzu tinye na mee ka eji eme. So onye ọbụla gbara unu sụ na
na ọgwụ ka ọ bụrụ nsị a na-asị ọ nwere mgbe eje mpụrụ mmadụ ọgwụ enyili na almost 20 years ago 30 years ago 15 years ago ọbịa mpọtali ka ọ ka dị fresh asị ka ba na-asị n'ụlọ na ọta ata ka ọ na-eme n'ama ndị pazọ bụ nnukwu ha ji ese ndị nnukwu ha ji ese ndị ese ndị ewute nnu ebe ọbụla ha na-aga na-awọchi ya n'aka na wakpo nnu n'aka ka jiri aja n'aka aja dati ọgụ ọha nkewa ji awolu unu dị ya ma mechara asụchabụcha ya mma onye ha n'aka na nwere ya na-awolu unu video to gasa de video tap ba dịka ọbụla akpa nnu ụdị ya anya na-epụta na Mọnde ya enwere m ego akpa nnu nya ka ndị chọka ndị lie ovu bụ nya ka nwere so ya wepụta ụdị nwa ọ bụ na omechawe ọdị ọ lekwachawe nwepụta dị ọgwụ nubulu ka ọgwụ nwa ji dịka mbio nubulu ụtọ ji dịka mbio na ụtọ ji dịka mbio na ebido ama distance so that ọ dị fresh yan na miya na unu bu be dishe ya ba na me na ọwa yo de ba unu bu ko kwa de ka mbe o de ka mbe bana na kuno bi na mezem ọ gba na ayi egwu theater Uncle White ọcha ka ya wụ eji ọnụ uwe anyị o jela nke nwe na ka eji egwu n'ụwa ya bụ hanki ya na ring so na ebe anyị aka bi ebe anyị nọ ebe mma ka ebe ọ bụ nya dị ebe anyị nọ ebe anyị nọ na ebe esikelika o siri ezigbote ike na ụlọ esikelika bụ ebe a mgbe na chọrọ ndị ebe ahụ nweta godo mmiri so na-anazi anya na ebe agba ebe kpọkwara akpụrụ ndị n'ọwa egwe on vendor I'm sure they will do good for na gabriel awa
Superado. C'è un ladro lì. Oh, ma lo gaga. Ewo. Ada wo kofiri. Ada wo kofiri ebere. No, di ka mile di ka di na. Ila nwan na ego na ka ndị pasu ji ego n'ụwa ya. Wapụta na be gị asị gị na ọ bụ na be gị ọ gwadara na be gị. Nah, ini apa lagi? Abang. No nggak boleh ya. Boleh kan nggak boleh bang. Tuh. Gue apa malah tuh masih beri mana lu? Memang jual. Ayo kan depan saja gue ya. Bro, beli kan. Abah, apa legam? Hey. Mau ike keo. Aga pa keo. Mas eu vou expor no. Na aga pa keo. Awolo ka awolo da ko pa bugo. Yeah. You bogo. You bogo. Ah. Lo coglio regalo là, orle kakeke. Nani coglio regalo. Na coglio regalo. Aya butaja, even no select botika na. Ina yo dika. Odika ibe nwa emewo. Odi nwa dị n'ahụ, odika omewo ibe dika. No odi na odika omewo ibe dika 10 years. Na neba, no mbe nweta zile dị n'ime. Mo fe kwere school ni ba dị n'ime. Na video ma bụ. Fe kwere school ni ba dị n'ime. No mbe nweta zile ma bụ ba dị n'ime. Mazali ma bụ dị n'ime video. Leave the top of them. None of my walk with it. None of my walk. I be a good chase here. I think no matter what good enough. You want 4 million naira or 5 million naira in you. Or 10 million naira while in you. I think ya near good to Won't go good to a bag. Najiva, Najin, Ade. Only good on a hanky. No, but someone can't tell one hanky by Diana Mill. Or was that place? I'll go and abandon my bar. You don't believe my doing the I hear the water. Hear the water, Pop. So, I will look at all the fresh without them out there. So, no talk with you there. Huh? And I have a moon who can come and make us sales on him. What's not going on? There's a clap on. I'm just a job on another. What you can do? What you can do? So, say, what is no, no, millions. So, no.
Agba. Agba. ụmụnne eji m n'aka na unu afụchala vidio unu enene gị a unu aghọtakwana ihe mere na-abịa. Ana m asị biko nke onye ji na niile maka na ekwu m n'afọ anụnwa ọ bụrụ na unu nene vidio m mgbe m mee first vidio m mee n'afọ anụnwa 2023 asị m na this year is a year of judgment. I don't know where that judgment will be coming from. Is it a kingdom will turn against kingdom? Kemgbe nwanne anyị nwoke a bido mepewe ndị mmadụ anya achọpụtara na ụfọdụ ndị dụrụ azụ kịta nke na ha ma na ihe a ha na-eme analụ mmadụ ego na onye ọzọ mụ ya maka na isi dibịa gwara ọzọ mana ọzọ gburu dibịa ka ama nke amaghị nke nwanne anyị nwoke a na-ekwu okwu a enwekwa ndị kalikwali ya ịghọta gasị na ebe onye nke ebe ihe amamihe onye ọzọ kwụsị ka nke onye ọzọ na-ebido. Enwekwara ndị ka kwa a na-asị na o nwere ndị zoro ezo na-eme ihe a na-atụbaghị anya. Ọ ụbọchị nke m fụ na Lagos mmanụ bịa tie rọba n'ọkụ efere rọba n'ọkụ na chakol gbuo ya mmiri niile sigide akwa ghe nne ya rọba plate ka egbere mmiri n'ime dọkwasị ya na chakol na-esi akwa sigide akwa ya nche a biko onye mmadụ nke onye menye na-emezi mụnwa amụọkwa nke mmụọ ụka ka m na-eje na-ekpere Chineke m na m n'ime mmụọ ma n'eziokwu mana anyị sị ebe onye nọ ka ọ na-awachi biko as long as na Igbo anyị anya ya asa Igbo onye ọbụla isikwa wee tii ya mana ewetali ya ọgwụkwana pastọ prichi nke dị mma enwe m ọda chanel na-epost patins mana nke a bụ maka fọ ndị Igbo Igbo bụ Igbo kwadị n'ụbọchị ọzọ.